we bull here. Ulula Bakala by Chalet today. Ulu Duma. Ulula Holo Wulu. That's a long Gala Hota. On Gata, what in the mouth of a case. I can do. Cái ngôi chịu kìa. Just when you come, when you come, you get that jungle, John. Hey, I'm not ready 7 days, so. What I'm forever. And the guy I want to put now, the bitch, one day, chicken, as you bomb. I nwere ike ịhụta akwụkwọ nke ndị ọjọọ bifo nke a bịa nke bụ nke ndị ihe ji ha nriri na-asụ so n'abalị a na m postu taa na ahụ subscribe na ị ga na mpostu na ị ga-enweta the notification na phone. Ihe ọ na mpostu ga-abata na phone wasị notification ọbata ebe a o nwere ka ọ bata ebe a eme ụtọ ebe a na ọ bata ebe a ị ahụ ya ebe a ịhụ ebe a metụ ya aka ọ bụrụ gaa dị a direct ịghọta I dey pay steady na. I dey pay steady.